ndewokwanụ ndewokwanụ asị ọ dị ka ọ dị ka anyị na tata ga-agbalị agbalị, ọ dị ka ife ga-emenụ, ọ dị ka tata ga-abụ ọgụ na mgba. ndewokwanụ biko unu anụbaghị ife m na-ekwu, biko amụrụ m unu ma apụtabago. Emesigokwa m setin niile mwalụ emesigokwa m setin niile mwalụ, onwekwa ife mfu bụnyanwa, onwekwa ife mfu ji nkịta ọnwụ. Daalụnụ. A sị nka mgbanyụ anya maka na o nwere ụlọ ọba ịdị na-akọ, mana ife m na-akọ nwere onye na-anụ a ọka mma na anyị gbanyụrụ ya bido n'isi. Daalụnụ maka agbanyụ m foonu niile agbanyụ, so wee bido wee reset kwa ife niile ka anyị gabanụ na-agbanyụrụ anọkata na ọ ya na-adị etu a, maka na ọ dịgo ka ife nkịtị ya na-adị. A sị m na anyị nọ na ọnwa ngwụsị, ọnwa Ajaana. Anyị nọ na ngwụsị ọnwa Ajaana tata, ka ozi anyị n'ime ọnwa a ga-abịa na njedebe. N'izu ụka ọzọ anyị ga-abanye n'ọnwa Ede Ajaana, ọnwa Ede Ajaana. Nke a na-ezikọ na anyị abịabago na ngwụsị arọ nke ndị Igbo. Ngwụsị arọ nke nwa bekee na-agwụ n'ọnwa a, mana dịka anyị si mmalụ ngwụsị arọ nke anyị ka fọdụrụ, maka ife na anyị nwere ọnwa 13 wee na-esi. Ozi m ji bịa tata bụ ụmụ Ajaana ji ana ụgwọ, ụmụ Ajaana ji ana ụgwọ. A sị m na m na-abịa, ọ dịka mbịa na-ekwughachi ife nkwu na mbụ, ife m ji ekwughachi ife m kwuru na mbụ bụ ka anyị wee malụ na iwu Igbo bụ ụwa usoro na usoro. Iwelu mbụ ịtụkwasị ịbụa, ịtụkwasị atọ, ịtụkwasị anọ, etu a ka ọ dị. Ịbịa kwube maka anọ ma ịghọtara mbụ, ikwube maka anọ ma ịghọtara abụọ, ọma nkwe ịghọta, ọ ga na-agbagwoju gị anya. Onye kpatara na mbịa msikwa ka m tụpetụkwa ife nkwulu mbụ, ka m sikwa ebe a wee kọlụgara. Ajaana ka anyị si wee ghọta abụrụ aja izuzu, ọ bụrụ aja ebe anyị na-akọnye ji na ede, ọ bụrụ aja anyị na-ekpokọnye wee lụọ ụlọ. Ajaana anyị na-akọwa abụrụ sọsọ aja. Ife ọ na-akọwa bụ ife niile anya fụlụ, ife niile ịfụlụ anya, ya bụ na ịfụ kpakpando n'enu, kpakpando bụ Ajaana. Ife osisi kwụ n'ọfịa, osisi bụ Ajaana. Ajaana anyị na-akọwa abụrụ sọsọ aja, dịka aja ị na-ekponi maọbụ nke anyị na-azụkwasị okwu ma nke anyị ji azụ ụlọ. Ya ka m ji wee welu asụsụ nwa bekee wee tinyekwa ya wee kwa anyị na-aghọta na mgbe ndị Igbo na-ekwu Ajaana, ife ndị Igbo na-ekwu maka ya bụ mata. Ana anyị ma na mata na-akọwa maka ife wepụtalụ mata bụ atọm. Ọnya ka Ajaana ji wee dị iche iche na bende, mana ana bụ ofu. Ebe ọbụla ije n'ụwa ana bụ ofu. Akọwasịgo m ife ndị ana nke oge nke gara aga. Tata anyị na-ewetazi ya bụ Ajaana ozie n'isi njedebe, mana ebe m chọrọ ka anyị bido wee tụkwasị uche wee ike na-aghọta ife m na-akụ tata bụ na Ajaana bụ atọm, mata, ife ọbụla ịfụla, ife ọbụla ị nwere ike imetụ aka maọbụ ogodo na imetụrụ aka na ịfụli anya. Onye bụ ife Igbo na-akpọ Ajaana. Ajaana na-asị na ụmụ Ajaana ji ana ụgwọ.
maka na ọ bụ Ajaana ka esi wee mepụta ụmụ Ajaana. Ọ bụ na Ajaana ka esi wee mepụta ụmụ Ajaana. Dịka m si kwu nọ from mata. Ọ bụ na ịbịa chọba ebe mata si pụta, igbulibe nweta atom. Ịbịa gbulibe Ajaana, ịfụ na ebe ị ga-elu elu bụ na ana. Ụmụ Ajaana ji ana Ugwo. Ana bụ nne mụrụ ọmụmụ niile. Ya bụ na Ajaana si na ana. Akọwasigo m ife ndị a na mbụ. Ịbịa n'ala Igbo, o nwere ife a na-akpọ iwu ọdịbendị. Iwu ọdịbendị dịka ọtụtụ n'ime unu bụ ndị na-eje ụka Katọlik, ilu ejụkwa fada gị kedu ife ndị Rom gwali anya na-akụzi gbasara iwu ọdịbendị. Ama m na fada akụzi ụmụ ife ndị a n'ụlọ ụka kịta, mana ife m ji wee chọọ imetụ nke aka bụ ka o wee kwa ịghọta ife Ajaana bụ. Dịka etu m si bụrụ nwa Ogbunike, Ajaana Ogbunike abụrụ Ajaana Ọka. Ajaana Ogbunike abụrụ Ajaana Nnewi. Ọdịbendị dịbendị. Ilue na ana gị, ilue n'ebe isi bịa, gị nwa ka ọ dịlụ ịchọpụta Ajaana, ife bụ Ajaana ụnụ. Mana dịka m si kwu, ma kpakpando ị na-afụ n'elu, ife ọbụla anya na-afụ, ife ndị a niile so na Ajaana. Mana iwebatazi anya na ana ndị Igbo kpọmkwem, ị ga-amalụ na Ajaana so n'ife nyere onye Igbo ndụ. Maka gịnị? Na ife niile anyị na-afụ bụ mata, nya ndị anọ na-anụ arụ. Dịka etu m si bụrụ nwa Ogbunike, Ajaana esi kpụpụta m si n'Ogbunike. Ebe ọbụla obodo gị abụna, ebe afọ bụ ebe Ajaana nke gị, ebe ife si kpụpụta gị kpọdoro okwu kpọmkwem. Ya bụ na anyị na-ekwu maka mmadụ dịka ndị Igbo, anyị na-ekwukwa ife mepụtara anyị bụ mmadụ site n'ịkọwa ọdịbendị. Ọdịbe anyị dịbe anyị, ọdịbe unu dịbe unu, nke unu na-asọ ka unu na-asọ, mana be anyị o nwere ike bụrụ nke unu na-asọ ka anyị nwa na-eli. Dịka n'ebe m si bịa, anyị na-asọ mbe, anyị na-asọ kwanụ eke maka ifi etu anyị ide mmiri si dị. Mana o nwere ndị na-eli mbe. Etu a ka anyị ga-esi wee nwee ike wee ghọta. Ebe a ka m si chọọ ka anyị bido wee nebabala anya na ozi ngwụsị Ajaana anya, ka anyị wee ghọta na anyị bụ ofu dịka etu m si kwu, mana Ajaana dị iche n'iche. Maka gịnị? Na Ajaana is made up of atom. Ofe iwelu okwu nwa bekee tinye ịghọta. So tata etu m na-esi akọwa na m na-eji kpọzie anya n'asụsụ nkọwa nwa bekee, discipline, academic discipline dị iche iche abịa. N'oge na-atere aka anyị ji quantum physics, anyị metụ chemistry, anyị tinyere biology. Kịta anyị na-enebazi anya n'etu Ajaana si wee gbasa ife a na-akpọ ecosystem, ecology. Ọnya ka m ji si na Ajaana dị iche iche. So n'obodo gị, ecosystem dị n'obodo gị dị iche from obodo mụnwa. Ọ ife a kpatalụ na ịbata n'ala Igbo, Ajaana ndị dị iche n'iche. Biko gị nwa ga-eje nchọpụta ka ịghọta ife Ajaana nke gị bụ. Ife ọ na-akọwa bụ na dịka etu a pụta na mmadụ, ife eji kpụpụta anyị, aja na ife eji kpụpụta anụ arụ anyị na
ọkpụkpụ anyị na ife ndị a niile anyị na-afụ anya bụ ife si na anị be anyị pụta. Ife si na anị be anyị pụta ya bụ na ife melụ m ndụ maka gịnị? Na mụ na gị bụ mmụọ wa ọgọdọ, mmụọ yi akwa. Ife melụ gị ndụ sitelụ na anị be obodo ebe isi bịa. N'izizi ife nyelụ gị ndụ sitelụ na ana obodo ebe isi bịa. Mana malụkwọ na enwere ike ọ bụrụ na nne gị esiro na ana ebe isi bịa, na nne gị si ebe ọzọ ewee nụtịa ọbịa na bịa bili ebe unu bi wee mụta gị. Ya kịta ka ị ga-eji ghọta ife ndị Igbo na-ekwu maka ikwu nne na ikwu nna. Dịka m si kwu na Igbo ada atụsa ife atụsa, na Igbo na-ejikọ ejikọ. Site n'akịka a, anyị kwesị iji iwezi kịta wee na-enwe nghọta ife melụ ụwa Igbo ji dị iche na ụwa nwa bekee. Ụwa nwa bekee na-atụsa ife atụsa, ụwa Igbo na-achịkọta ife achịkọta. Ụwa Igbo abụrụ patriarchal system, ọ bụrụ ebe nwoke na-achị, ọ bụrụ ebe nna na-enwe. Ụwa Igbo bụ ụwa nne na nna, ụwa ikwu na ibe, ikwu nne na ikwu nna. Maka na nwaanyị si na be obodo e wee bịa, Ajaana ka eji kpụa tupu nna gị anụtịa na be ebe obodo gị ebe ọ nọzi mụ gị kịta. Ya bụ na ịbụ ebo na abụ nne na nna, Ajaana nne na nna. Gịnị ka m na-akọwa maka Ajaana ya ka o wee daa ya anya ọfụma? Ewelugo m asụsụ nwa bekee tinye si na ekosistem, ife gbalụ gburugburu. Nke a na-enye nke a ndụ, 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 nke a na-enye nke a ndụ. Ife niile a wee mee ndụ wee dị. Ife ndị a bụ ife ndị dị mkpa n'obodo ọbụla, na mba ọbụla. Kedu ife fa bụ? Ọfịa, etu ndị be anyị si akpụ ya ọfịa. O nwere ndị na-akpụ ya ọhịa, o nwere ndị na-akpụ ya ọzala. Ọfịa, ọhịa, ọzala, ife ndị a agụ nọ na so n'ụmụ Ajaana. O so n'ụmụ Ajaana maka na iwepụ ọfịa, ndụ ama ndị ndụ dịzịa ka mmadụ nụwa anyị na-afụ ọma nnọ. Anụmanụ so n'ụmụ Ajaana. Ije n'obodo gị, o nwere ọfịa dị n'obodo unu, o nwere afịfịa na-epu n'ọfịa dị n'obodo gị, o nwere anụ bi n'ọfịa dị n'obodo gị na-adịrọ n'obodo m. O nwere nke dị n'obodo m na-adịrọ n'obodo nke onye ọzọ. Ifugo ife m ji wee gwa gị sị na Ajaana dị n'iche n'iche, na ife eji kpụpụta anyị dị n'iche n'iche. Dịka ịbịa n'obodo m, anyị nwere mmiri, anyị nwere kịsa, anyị nwere ọtụsị, anyị nwere mbe, anyị nwere ụdị ụmụ ọfịa ililo na oke osisi dị iche iche eji malụ obodo m. Nwere ike ọ bụrụ na ọ dịrọ n'obodo gị, mana o nwere nke dị n'obodo gị a na-ama mfụ n'obodo m. Ụmụ anụ ọfịa dị iche iche, ma ndị na-efe efe, ma ndị nwere nku, ma ndị nọ na-eji ọkpị na-aga, ma ndị ji na-akpụ akpụ naanị dịka idide, dịka ejuna, ma ndị na-asa asa. Ụmụ ife ndị a niile, ma ijiji, ma anwụ nke na-agba agba, ma nke na-ata ata,
ụmụ ife ndị a niile bụ ụmụ anụmanụ fa ka nkọ. Anyị bụ ndị Igbo, anyị maala ife ụmụ anụmanụ bụ animals, different species. Ife ndị a niile so n'ụmụ Ajaana. Enwekwala obi n'iyi dịka ma azụ ma awọ ma akịrị ma ọtụtụ erika erika. Ụmụ anụ ndị a niile bi n'iyi fa bụ ụmụ Ajaana. Ya bụ na anyị na-ekwu ma anụ na-efe efe, ma anụ na-aga aga, ma nke na-akpụ akpụ, ma nke bi n'iyi, ma osisi, nnukwu osisi dịka osisi ọjị, osisi akpụ, ma nke anyị na-eli eli dịka osisi bụ inine, ma nke anyị na-eli eli dịka osisi bụ mkpọrọgwụgwụ. Ife ọbụla ifulu n'obodo gị, ife ọbụla iji anya fụ n'obodo gị, kedu ka ị ga-esi mala ifefa bụ? Mụ na gị kube ume tata, faka ya dị na-aga. Mụ na gị kube ume ndụ tata, ụmụ ife ndị a ka ya dị na-aga. Ụmụ ife ndị a niile so n'Ajaana. Ụmụ ife ndị a bụ ụmụ Ajaana. Ya bụ na anyị nwa bụ mmadụ, anyị nwa bụ mmadụ, ọ bụrụ anyị nwa Ajaana. Anyị so na ofu n'ime Ajaana. Ndị a niile mkpọrọ afa bụ ụmụnne anyị, ụmụnne mụ na gị, maka fancha so n'ụmụ anị. Fancha so n'ụmụ anị. Fancha bụ ife anyị debelụ ka ndụ anyị wee dị. Ụmụ Ajaana bụ ụmụ ana dịka etu m si kwu kịta. Ana bụ nya nwe ife niile. Etu m si kọwa, onwero ife ga-emekata n'ụwa a ka mmadụ were anya wee fụ anyị. Onwere onye nwa ebe o bidoro, onwere onye nwa ebe o jedebelu. Anyị enwero mbido, anyị enwero njedebe, mana anyị bụ ofu. Ife ọbụla anyị na-afụ dịka etu masị o anyị ogbunike ana azụ, ife a bụ Ajaana. Anyị na-akpọzi ana. Iwere afa nne nye nwa. Ya bụ ka anyị ghọta na ọbụrụ sọ anyị nwe ndụ, ana ọbụrụkwa na anyị nwa debelụ ndụ anyị. O nwere ife debelụ ndụ anyị. Ụmụ Ajaana ndị ọzọ ji ndụ anyị. Anyị nwa jikwa ndụ fa, mana fa ji ndụ anyị. Iyi dịka etu m si kwu, dịka mmiri, maka na Ajaana anyị aghọtago n'ọmata, mana o nwere ife jikọnye mata niile dịka etu a m ji pen a plastik a. O nwere ife jikọ ọnya o wee kpụkọnye etu o si kpụkọnye. O nwere ife jikọ anụ arụ ma o wee kpụkọnye etu o si kpụkọnye. E ga-enwelele liquid substance, iyi mmiri jikọ ife niile. Nke a ka Igbo na-gwala anyị, nwa bekee kpọrọ hydrogen atom. Igbo gwa anyị na iyi a na-ekwu maka ya bụ gịnị? Mmụọ awala ọgọdọ. Gịnị ka ọ na-akọwa? Na aja anyị niile anyị na-ekwu, anyị na-afụ n'anya, na fa abroad physical things. Mmili abroad physical thing, na mmili bụ mmụọ wa ọgọdọ. Ichebali echiche, igbulibe atom, gbulibe atom, gbulibe atom, gbulie nya to the last particle. It will disappear, but it's still there. So ọ bụrụ na ịfụrọzie anya, ọ bụrụ na ọ dịrọ, onye ka m ji weli izuzu maa atụ, weli ife dịka kpakpando maa atụ, na eke nwelu kpakpando ndị na-aka adọ na wee pụta, ndị a ga-afụ anya dịka etu nwa bekee si kpọ ụfọdụ n'ime fa stardust. Mana fade ife ndị a niile bụ Ajaana. Ife o ji dị mkpa ka anyị na-aghọta ife ndị a bụ na mbido na anyị na-ekwu site na nwekọ Igbo na chi. Nwekọ Igbo na chi.
dịka etu anyị na-esi achọ obodo anyị a na-akpọ Biafra. Ọtụtụ n'ime anyị na-akpọ nwa Chineke. Anyị aghọtala ife ọ bụ ka ọ bụ afa iche na anyị na-akpọ n'ọnụ. Ya ka m ji welu ọgụ arụ ndị Igbo wee sị ka m gbulisie ife ndị a niile bụ ka anyị wee ghọta na ọ bụrụ na ife a na-akpọ n'ọnụ na isi na-ebu nwa Chineke, ị ga-eme ka afọ n'anya, mee ka afọ n'anya. anyị kwuru the other day, mechanics, you have to physically prove. ị ga-eprove ife ị na-ekwu, ọ bụrụ sọọsọ ikwu n'ọnụ. ị ga-enye proof na egosiri na ka mụ na chi si wee nwee mmekọ. Ọnya ka anyị ji wee bido na mbụ, n'ọnwa mbụ wee na-aga wee lue kịta n'ọnwa ebe anyị nọ kịta na-akọwakwa na-aga. Mmadụ etu a mụ na gị fụrụ onwe anyị, mmadụ anyị na-afụ bụ ọgọdụ ka ọ bụ. Ebe a ka anyị ji sị na ụmụ Ajaana ji ana ugwu to the smallest particle of dust. N'opekazi mpe na ọ bụ uzuzu nke a na-afụrụ anya, na ọ bụ ntụ, mana ịma na ife aka na-afụ uzuzu anya maka na uzuzu ka nọkọrọ ọnụ. Kpọzie anya uzuzu nke a na-afụrụ anya, n'opekazi mpe kpọọ ya hydrogen atom, kpọọ ya mmụọ awala ọgọdọ ana. Ma ife ndị a niile bụ ife anyị nyelụ, onwero nke anyị na-amarụ. Ya bụ na ọgọdọ a anyị yi, ọ bụ na mbịa na be gị, nchele akwa gị, nchele akpụ ụkwụ gị, ka m wee jee fụ enyi nwaanyị na-anụ di. Ife a bụ ife ibinyelu m ebinye. Aga m achịghachi ife ndị a niile. O nwere ofe ife si na anyị na-amarụ. Ife nke a na-akụwa bụ naanị ma mụ na gị na anụ arụ a anyị fụ anyị na-akpọ mmadụ. Ike na ebe a ka nsogbu anyị si pụta, maka na anyị amarọzi ife anyị bụ, anyị aghọtarọzi ife anyị bụ. Ebe a ka nsogbu anyị si pụta. Anyị aghọtara ebe anyị si, anyị aghọtara ndị anyị bụ, anyị aghọtara ife anyị bụ. Ọ bụrụ ife a anyị na-afụ bụ ngọzi, ọ bụrụ nke a gị nwa na-afụ bụ gị nwa. Ndị a bụ ndị eyinyere eyinye. Ndị a bụ ọgọdọ nke eyinyere eyinye eji wee yichi ya bụ mmụọ. Emechakwa nke a bụ nke anyị nyelụ, maka anyị nyelia. Emechakwa anyị ya achịlịa, anyị ya achịpụkwu ya, ọbakwa na anyị ọzọ, ọ bụkwala Ajaana. N'iji maatụ, anyị na-awa ọjị, anyị na-aga ọfọ, anyị na-akpọku ndị nne nna anyị na ndị nna nna anyị fa na ndị ọbụla dị egede. Ọ bụrụ na fancha dịsị ndụ kịta, anyị aga-adị. Ọtụtụ n'ime anyị a bụ ndị mụtagolo ụmụ tata. Ọtụtụ n'ime anyị bụ ndị ka ya atụba nwaanyị ime echi. Fa karọli malụ na nwa na aka ya dị ime, mana echi kịta n'abalị taa fa ya atụba nwaanyị ime. Ndị a na-abịa abịa, ọ bụ na ndị ọkpọ na ndị egede gara aga, ọ bụ na nne ya ochie niile, ọ bụ na nna ya ochie niile, ọ bụ na nne nna ya niile, ọ bụ na nna nna ya niile na fancha adịsị. Anyị aga-adị, anyị aga-afụ ndị ga-abịa echi. Mba, anyị na-enye onyinye ọgọdọ nwa mgbe nta. Anyị na-enye onyinye ọgọdọ nwa mgbe nta. Nke a bụ ọgọdọ anyị eyi. Anyị na-enye ya bụ onyinye nwa mgbe nta, maka na ana ọ bụ ana ọda agwụ agwụ, ọda ana. Ya bụ na ife ọ ga-eme bụ na ọ ga-eyinye anyị ọgọdọ a. Ọgọdọ oyi nyelu nne m nna amarọ, ọgọdọ oyi nyelu nne nna m nna amarọ,
mana ọfa ka o yipụrụ ya bụ ọgọdọ wee nye m nke anyị kịta mmanyigide ịmanyigide nke a gị nwanyị o nwere oge ọ ga-abụ olue iyipụ ya bụ ọgọdọ anyị achịkwala ya anyị ewechili ya wee nye onye ọzọ ị ga-eche na ọ bụ nwa gị ma ị ga-eche na ọ bụ nwa nwa gị. Ọ ụzọ ndụ a ka Igbo ji wee gwa anyị sị na anyị na-ebi ndụ n'ụwa a na ife ọbụla anyị na-eme na ebe anyị ga na-edebe obi na ebe anyị ga na-atụkwasị uche anyị bụ okpukpu asaa ime ife ọma, idebe ụwa, idebe obodo, idebe ụmụ anyị ka ndị ọzọ na-abịa abịa okpukpu asaa kafa wee fụa maka na ọ nwere ndị bịalụnụ dịka etu m si kọ n'izu gara aga. Anụ arụ nke anyị na-afụ anya bụ ọgọdọ mesịanụ mana ikuku nke nọ n'ime ya bụ mmụọ. Ikuku nke anụ arụ kọvalụ bụ mmụọ. Ikuku nke anụ arụ kọva bụ mmụọ. Mmụọ nụnwa nwere echiche. Mmụọ nụnwa nwere echiche. Echiche adịrọ na brain, ọ dịrọ na isi. Echiche adịrọ na mkpụrụ obi. Echiche dị na-arụ niile. Ọnya kpatalụ na mụ na gị anyị ekwesịrị ịjụwa kedu ka nne nne m dị, kedu ka nna nna m dị. Ine onweghị anya na ntị ị ga-afụ nna nna ya. Inekwa na onweghị anya n'anya ị ga-afụ nne nne ya. Maka na arụ adịghị elofu unu eweniwe nọ ndị na-ezigasị ozi na-emechisi ife na-ekwu ọbụla ọ da akwụkwọ agwụọ ọbịa abụla ụmụnne m ya bụ na anụ arụ a anyị ji bụ ụgwọ anyị ji ana. Ụmụ ana ji ana ụgwọ. Ụmụ ana ji ana ụgwọ. O nwere ebe anyị na-agbapụli ya n'ọsọ. Anyị agbatarọli ya n'ọsọ. Anyị eliterọli ya n'ezigbo nri. Anyị aṅụtarọli ya na vitamins na minerals. Iwu lile bụ na-emecha n'oge nta na ndụ anyị ga-achịla anụ arụ chinyekwa anị maka na anị nyelọ anị ka ọ ga-esikwa na anị ga-ewelụkwa. Onye kpatara na ụzọ ndị Igbo ife Igbo na-akọwa n'ụzie dị iche n'ife ụka na-akọwa, dị iche n'ife religion ndị ọzọ na-akọwa. Anyị ga-aghọta na Igbo n'onwe ya bụ nature kpọmkwem, nature okike kpọmkwem, okike ka ọ bụ. Anyị welụzie bilive ọbụla anyị ji chọọ anyị atụkwasị n'inu mana nke a bụ jos ka ọbụla anyị na-ata na agbụ akọ. Igbo n'onwe ya bụ nature kpọmkwem. Onye ghọtala Igbo aghọtago ndụ, onye ghọtalụ ndụ aghọtago ụwa, onye ghọtala ụwa aghọtago ife niile dịka m si ekwu. Ya bụ na anya Igbo ji n'ụwa bụ ịma onwe. Onye ma onwe ya amalụgo Chukwu. Onye Igbo ma onwe amalụgo Chukwu. Ịma onwe bụ ife Igbo na-akọwa. Onye Igbo ọbụla ma onwe ya amalụgo Chukwu. Biko Chukwu ị na-ene anya ga-enwelele mkpọrọgwụgwụ ọ ga-agbado n'aja ana gị kpọmkwem. Sayensị kpọmkwem. Onwero ka aja ana anụ arụ gị ga-esi wee pụta wee bụrụ Chukwu ị ga-afụ na Israel. Maka na enwero the same ecosystem connect gịnị ya. Etu ọ na-enwero nke connect etu a mbụ ada azụ bụrụ nwa Ogbunike. Onwero nke ga-akọnekt mụ na Mbaise maka na onwelu ọdịbendị
o nwere ililo na osisi na mmiri na-agba n'obodo m na-adịrọ na Mbaise. Ịma onwe bụ ife Igbo na-akọwali ife Igbo ụzọ ndị Igbo anọ ọnya kpatara na ndị Igbo kwu maka Chukwu. Ọ Igbo bụ izizi kpọlụ maka Chukwu, chi ukwu, mmụọ fe nwere afa ife akpọli ya bụ mmụọ. Ọ n'ikpeazụ a ka anyị gbakwa ịbalị achị chi ukwu chi nta ka o wee kwe ndị be anyị banyelụ n'ụka ka o wee kwe anyị wee na-aghọta ife niile anya na-ada afụ bụ mmụọ. Ife niile nọ n'azụ anya na-afụ bụ mmụọ. Ya bụ na ife ọbụla anya na-afụ ma nke a nji n'aka dịka ọ nọdịrọ ndụ ndụ ọ bụ mmụọ. Icha anya n'ọkụ kịta ịchazee ya, ịchazee ife a kịta ikebie etulibie ị ga-enweta ọtụtụ ife dị iche iche melia ife ọ bụ etu aka o si dị na mụ na gị. Ya ka Igbo ji wee chọọ ka anyị malụ onwe anyị, nwata malụ onwe gị. Nke a bụ nkụzi Igbo niile, ebe mbido nkụzi Igbo bidoro ebe a ka o jedebekwalụ malụ onwe. Onye ma onwe amalụgo ndị nne ochie na ndị nne ochie. Onye ma onwe amalụgo obodo ya. Onye ma onwe amalụgo chi. Ọ ife a bụ nkụzi Igbo, ịma onwe. Gịnị bụ maka ya? Kedu ife bụ onwe? Onwe Igbo na-akọwala anyị maka ya bụ onyinye ndụ. Onyinye ndụ maka na anyị kọlụ maka oge ọnwa okike. M na-ekwu m na-alụje aka n'ife anyị kwuru na mbụ, n'ife anyị kwuru na mbụ. N'izu ụka na-abịa anyị gafe abakwa n'ọnwa ede Ajaana. Ịfụkwa na ọ ga-agbatụkwa ụkwụ n'ife anyị na-akọ maka ya kịta, maka na uwe Igbo atụsara atụsa ife niile jikọtara ọnụ. Ọ bụrụ na ịghọtara nke mbụ ịma nghọta nke ịbụa. Ọ na mbụ ka ịbụa si wee gbawapụta wee bụla ịbụa, n'ime ka ịtọ si pụta wee bụla atọ. So na-etu a bụ usoro ndụ ndị Igbo. Ya bụ na Igbo kwue maka onwe, ife ọ na-akọwa bụ onyinye ndụ. Maka na gịnị? Onwero mụ na ga abụrụ ọnwa ọbụla, anyị abụrụ onwe. Ife nyela anyị onwe bụ ọgọdụ a anyị. Ife nyela anyị onwe, ife nyelu m iru a ifu jisi he na onye abụkwa Adaobi jere na amalụm ya. Ọ maka ọgọdụ. Gịnị bụ ọgọdụ anyị? Gịnị bụ ọgọdụ anyị? Ọkpụkpụ dị n'arụ m ejisi wee mesị ife ndị a tupu ewelụzie akwa bụ anụ arụ wee sachie ya. Akụgo m ife ga-eme ma mgbe anụ arụ a mgbe ife a ga-agbazi. Ikuku ndụ apụa nke bụ mmụọ ofepụ anụ arụ a nye ofu ọnwa ọsụlibe. Ọkpụkpụ niile egwepịa ife ndị a niile na-aba naanị. Ọsọkwa ya anya bụ na mma afụrụ onye tinyelụ naanị. Ọsọkwa ya anya bụ na ịfụrụ onye tinyelụ gị naanị. Iwulili Igbo na-emecha na ife ndị a niile ga-agbaze bụla anị. Onwero ka ụgba ofego n'elu. Onwero ka ofego n'elu. Sọọsọ ife ga-efepụ n'ime ebe ikuku. Ikuku a anyị nwa n'osi na mmụọ. Ọnya ka mgbe anyị na-akụwa maka nkwụ, mgbe ekuku kpọtere nkwụ, ọ sị na ije dị ya n'ụkwụ na ọ dị ojije na ọnyanwa ga-eje wee mee ka mmụọ na mmadụ wee bụrụ ofu, na mmụọ na mmadụ ka ọ bụ ofu. Mmụọ na ndụ na ụmụ ife akpọsịrị nkụ na efe mana ị na-anụ unu. Ife ndị a abụrụ m nke afọ gị nwa bụ abụrụ gị. Ife iji chee nọ gị bụ maka na iyi ọkpụkpụ yiri anụ arụ. Ya bụ na Igbo na-agwa ya maka onwe. Ife Igbo chọọ bụ a higher consciousness.
a higher level of consciousness, a higher level of awareness. maka na Igbo gwa anyị na anyị bụ mmụọ na ndụ. Ya bụ na ife ọ na-akọwa bụ onwe bụ onyinye ndụ. Ị ga-aghọta ife onyinye ndụ bụ na etu o si wee nwee nwekọ na etu o si emekọ ya na ụmụ Ajaana ndị ọzọ si enwe mmekọ. Maka na ewepụfa, iwepụ ọfịa, iwepụ anụmanụ, iwepụ anụ dị na mmiri, iwepụ aja anyị na-azụ ụkwụ naanị, adịrọ m. Ife ndị a bụ ụmụ ife ndị a niile mkpọrọ afa. Ife ndị a, ife a nke a kpụpụrụ ntị inyi iri, nke ede ife a n'anya, nke a na-afụ, ife ndị a niile bụ ụmụ ife ndị a mkpọrọ afa kịta. Iwepụfa nke a adịrọ. Ya bụ na Igbo chọọ ka anyị ghọta ife onwe bụ na m na-asị onwe m, gị nwa onwe gị, ị ga-ana n'obodo gị, ị ga-aba n'ụmụnna gị, ị ga-esite na nne na nna gị banye n'ụmụnna gị, chọpụta ife unu nwere, chọpụta ife dị n'obodo gị, chọpụta nke bụ ọdịbụ unu. Ine ife ndị a anya, ọ bụla ọfịa ka unu nwere, ọ bụla ululu dị na be unu, ọ bụla ngwele dị na be unu, ọ bụla agụ iyi dị na be unu, ọ bụla eke dị na be unu, ọ bụla ụchịcha dị na be unu, ọ bụla anwụ na-ata ata dị na be unu, ọ bụla mbala dị na mmiri be unu, ọ bụla awọ dị na mmiri be unu, ọ bụla osisi ọjị dị na be unu, ọ bụla osisi ọjị dị na be unu. Ife ndị a niile dị n'obodo gị, ife ndị a bụ gị nwa bụ lụfa. Maka ebe esi kpụpụta ife a, nke a si n'ebe a, ikuku si na mmụọ. Ya bụ na ọ ịchọpụta nwekọ na mmekọ. Ife nwa bekee kpọrọ ekosistem. Ị ga-aghọta ife fa bụ, malụ ka fa si debe mụ na gị ndụ. Ọ nke a ka anyị ga-ejikwa wee metụ aka n'ife bụ oji ndụ na ndị n'ala Igbo. Ife ji ndụ, o nwere ife na-preserve, life preservers. O nwere ife debelụ ndụ. Kedu ife bụ ife ndị a? Ewezugafa, ife a mụ na gị na-afụ ama ndị. Ewezugafa, moto mụ na gị na-agba ama ndị. Ewezugafa, akwa iyi ama ndị. Ewezugafa, nri anyị na-eri n'ọnụ ama ndị. Ewezugafa, mmiri nke anyị na-aṅụ ama ndị. Ewezugafa, ụlọ anyị bi n'ime ama ndị. Aka anyị ji wee nwee ike wee na-aghọta na ewezuga ife ndị a niile na ndụ adịrọ. Gịnị bụ ndụ? Ndụ bụ ife ịfụnanya, atom, mata. Maka na ọ nọrọ na mmụọ ịfụrụ ya anya, etu ọ dị kịta n'iru m, ọ mmụọ, mana anyị afụ ya, mana onwe ife nọ n'ime ya. Bụ kedu ife ndị a bụ oji ndụ bụ gasị? Aja nke m na-ekwu kịta bụ sand and soil. Kedu ka obodo gị ga-adị ma ọ bụ na obodo gị na unu enwere aja, unu enwere sand, unu enwere soil? Unu a ga-eko n'elu? Unu a ga-ala ụlọ n'elu? Unu a ga na-azụ ụkwụ n'elu? Ụmụ ife ndị a bụ ife dị mkpa maka faji ndụ. Nke ọzọ bụ ọfịa, vegetation dị iche iche, ma nke dị nso, ma nke tepụla aka, ma nke bụ oke ọfịa ọzala, ma nke nọsịfụ na mmonugbu ma ọha. Ife ọbụla na-eto naanị
ma ife ọbụla na-eto naanị si naanị topụta. Ọtụtụ n'ime fa etu Igbo si kọla anyị fa ji aka fapụta, dịka etu Igbo si kọla anyị na aka ubili kụlọ nwunye na osisi nkwụ kụlọ nwunye. Ya bụ na o nwere osisi, o nwere ife ndị atọrọ mụ na gị fa nọ n'ụwa tupu anyị nwa bụ mmadụ apụta. Vegetations ndị a, ọfịa ndị a niile, ife ndị a bụ oji ndụ. Ije n'obodo gị ị ga-amụ ebe fadị, ị ga-afụ amụ imeghe oru uzube gị tupu ọ bụ na mmadụ abatara na n'irube gị mkpụrụ ụbọchị na-abụ na ịtọ. Ị ga-afụ ka ụmụ ililo na afịfịa ga-esi naanị na-agbawapụta. O nwere onye ka ụfa. Ị ga-afụ ọtụtụ nnukwu osisi ka fakwụgasị, anyị amarụ mgbe aka ụfa. Ụmụ ife ndị a bụ oji ndụ n'ala Igbo. Ọzọ bụ ụmụ anụmanụ, dịka etu m si kwu, ụmụ anụ ọfịa dị iche iche, mafa na-akpụ akpụ, mafa na-efe efe, mafa eji ụkwụ, mafa enwe ụkwụ ma na-afe nwere ụkwụ, mafa ebi na mmiri. Ụmụ ife ndị a niile, maka na iwezugafa ndụ anyị adịrọ. Iwezugafa ndụ anyị adịrọ. Ụmụ ife ndị a niile ka ife ọzọkwa ji ndụ dịka mmiri. Maka na ịbata na atọm, ị ga-afụ na atọm dị iche iche, nke ndị Igbo kpọrọ mmụọ awala ọgọdọ, hydrogen atom. Ị ga-afụ na ụmụ ife ndị a niile na ikuku jikọnyere ọnụ wee wepụta ife ndị a anyị na-afụ anya. Ya bụ na iwezuga osisi niile dị na be ụnụ, ijide osisi niile dị n'obodo unu kpuchapụ, ijide iruberi onye ọbụla n'obodo ebe isi bịa lụọ ụnọ, welo interlocking maa naanị niile, maa n'ebe niile, jide osisi niile dị na be unu gbuchapụ. Ndụ amandị, ndụ amandị. Maka na ọ dị mkpa ka anyị na-aghọta ụmụ ife ndị a, maka na emetarọlia na ejego m obodo oyibo ma ọ na-agụgo m akwụkwọ, ngụsịzi akwụkwọ mpụta ka m banye n'ọfịa kịta. Ife anyị na-alụ bụ iji insecticide wee gbajusi ọtụtụ ụmụ anụ ọfịa dị n'akụkụ be anyị, iji herbicide wee gbachusi ọtụtụ ụmụ osisi na ililo dị n'anị be anyị. Mana anyị amarụ na anyị nwa ka anyị na-eme because of etu a Ajaana si wee dị, na ife ndị a niile dị okilikili. Nke a nye nke a ndụ, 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 nke a nye anyị ndụ. Ikuku nkịtị anyị na-eku, anyị kupu ume, osisi ebulu nke anyị kupụrụ ekupu. Osisi amecha anya, osisi enye anyị ekupu nke nyanwa. Anyị nwee kunu nke osisi kupụrụ. Ọ bụrụ na osisi adịrọ, anyị ume nke anyị kupụrụ ekupu abụrụzi ezigbo ume. Kedu onye ga-ameli ya wee mechaa anya wee kupụta nke dị mma wee nyekwa anyị anyị ga-ekulu? Ifuga etu anyị si wele aka anyị na-egbu nwa anyị. Maka na Igbo na-akọwa na Ajaana ga-eme mmadụ nke, Ajaana eme mmadụ nke. Anyị aghọtara ife ndị a niile bụ anyị ewele anya anyị ji eje ụka na-aghọtafi ọtụtụ ụmụ ife. Ya bụ na ọma nta aka n'ala Igbo mgbe anyị ga-afụ na anyị ama nwee mmiri. N'oru arọ na-abịanụ anyị ga-afụ na anyị ama nwee mmiri. Maka na ọtụtụ n'ime anyị kịta ji ụmụ plastik dị iche iche awụchisi mmiri dị n'obodo anyị. Ọtụtụ n'ime anyị kịta ji maka ụka na-egbu osisi niile dị n'obodo anyị. Osisi niile afọ anyị na-egbupụ n'obodo anyị, ọfa bụ na mmiri ga-adị n'ala obodo anyị.
dịka ịtụ amụ na gị nọkịta onye lụsịa ụnụ ogwue wel ma ogwue borehole ike ọbụla 100 feet ka ị ga-aga wee nweta mmiri n'ala Igbo. In the next 20 years ị gaa 200 feet ma nweta mmiri, because we are destroying our ecosystem. All this ecosystem ka ị ga-aghọta ọnya bụ Ajaana dị iche n'obodo gị n'obodo m, ma n'ezie na ịbakọta ọnụ na fancha bụ ofu, mana o site n'etu mụ na gị si wee mebe obodo anyị. O nwere ndị ga-abata n'obodo fa mmiri adịrị ya cha. O nwere ndị ga-abata n'obodo fa mmiri eju ebe niile fa na-ele ife ndị a niile bụ Ajaana, mana ife a bụrụ ọ dịrị ebe a anyị nwanọdụ ebe a, maka na ife a bụ echiche nwa bekee nyere anyị n'uche. Anyị nwee okwukwe, anyị bilive na ife ga-adị mma. Ife ama ndị mma na mmadụ ga-eme ka ọ dị mma, maka na mmadụ na anị ya bụ ofu, mmadụ na obodo ya bụ ofu. N'obodo dị mma bụ na mmadụ dị mma, naanị dị mma bụ na mmadụ dị mma, na mmadụ dị mma bụ na echiche mmadụ dị mma, na echiche mmadụ dị mma bụ na mmadụ ma nwe ọnya ka Igbo ji asị mala onwe gị ka anyị mala onwe anyị. Igbo gwara anyị na fa bụ ndị mbụ, na onwere onye ma mgbe Igbo bidoro, onwere onye nwere ike ịkọ mgbe Igbo bidoro. Dịka Igbo si kọ na aka ubili kụrụ onwe ya, na osisi nkwụ kụrụ onwe ya, na mgbe mkpụrụ ndụ gbawapụtara, na ọmandụ furu okike wee kenee okike. Ya bụ na ọ na-akọwala anyị na anyị nịa mgbe afọ, maka ọ bụ na anyị anọrọ ya dị na anyị nwa aka asịsị na ndị fụlụ okike gwara anyị etu okike si dị, mana ọ sị na mmadụ fụlụ okike. Ya bụ na kedu ndị Igbo kpọrọ mmadụ? Ọ mụ na gị bụ mmadụ. Ya bụ na anyị na-eche maka nne nna anyị fa ndị ọkpọ na ndị egede, anyị na-aga na-akpọ afa ma anyị na-awa ọjị, ka anyị malụ na ndị anyị na-ekwu maka fa bụ anyị nwa, maka na ofu Ajaana, ofu ọgọdọ Ajaana, oyipụ oyinye onye ọzọ, mana ofu na-eyigharị. Ya ka Igbo gwara anyị n'okwu ofu dị same ofu echiche. Igbo si na ọ kwesịrị ka anyị na-echeta ya ka o ji kwụnye anyị maka ya bụ ịkpachi nke anyị kọwalụ n'izu gara aga. Ya bụ na ndị Igbo bụ ndị mbụ primordials, ndị so n'okike wee gbawapụta ụmụaka. Ọ bụrụ isi na anyị bụ nke a na anyị bụ nke a, ị na-ekwu na-eprove, ị na-enye anyị fiziks dị na ya, ị na-enye anyị kemistri dị na ya, ị na-enye anyị biology dị na ya, ị na-enye anyị all different disciplines ka ọ wee kwe ghọta. Maka na ọ bụ na anyị emelie etu a, ọ bụkwalụ belief bụ ife nkweta mama adịrọshọ, mana ọ ka mma na anyị ga-asị na anyị amarọ. Ọ ka mma na mmadụ si na ya amarọ daa na esi na ekweta m ma ya wee bụrụ na na-aga aga. Ọ dịrị etu a n'Igbo. Igbo gwara na fa bụ ụmụaka bụ ụmụ mmụọ na ndụ mata atom, mmụọ the air, nke a ọgọdọ. Kedu etu ozi Igbo si kọwala anyị fa? Igbo melụ ka anyị ghọta na igwe gbaa ana ọmụta agbara, na anyị bụ agbara. Igwe gbaa ana ọmụta agbara. Atom
Ajaana, ụmụ ife ndị a niile, anụ ọfịa, anụmanụ, nke nwa osisi na osiama ọsịrị ya, kpakpando, ọnwa, fancha, ife ndị a niile anyị na-afụ anya nwere ike nọ n'azụfa. Ike anọ n'azụfa bụ mmụọ na-emefa ji eme ifefa na-eme. Ya bụ naanị nwere onye ya na ya yi wepụta ya bụ okike. Mụ na gị wee bụrụ ụmụfa. Onye Igbo mara onwe gị bụ ka ị mara onwe gị, ka echiche gị wee kwụrụ ọtọ, ka ị wee nwee ike idozi obodo gị. Believe 100 times ama ndozi ana Igbo. Quoting the Bible from Genesis to Revelation ama ndozi ana Igbo. Ife ga-edozi ana Igbo bụ Igbo ịmụ onye ọ bụ, ndị Igbo ịma ndị fa bụ, ndị Igbo ịma ebe fa si jelụpụta. Maka na onye ma ife na-akpa agwa ọma. Agwa ọbụla mmadụ kpalụ na-esite n'echiche. Ya bụ na agwa bụ mgbaàmà echiche. Mana ịbịa n'anya n'ụwa anyị kịta, ifu na ụwa anyị aghasago rinne, mana anyị na-eje ụka karịsịa, anyị nwere okwukwe karịsịa. Idozibe anyị abụrụ ife okwukwe ga-eme. Idozibe anyị bụ ịma ife anyị bụ, kpakwa n'ezi agwa nke ga-eme ka ọ dị mma wee bata. Dịka ndị Igbo si agwa anyị na anyị abụrụ ndị anyị chere na anyị bụ, ọya kpatara na ebe osi na-abịa ya aghọchalụ na-akọ na anyị bụ ụmụ okike. Ọnya kpatalụ na Igbo ji wee kwuo maka ife a na-akpọ alụluchi, maka na fa bụ primordials, ndị si n'okike gbawapụta, ndị si na mmụọ pụta. Ya bụ na anyị nebe anya n'ife niile anyị na-ekwu dịka ụmụ anị, dịka Ajaana na ana Igbo, anyị ga-afụ ụmụ ife a na-akpọ okwu alụsị. Mana ekwu okwu alụsị, obi awụnye anyị n'afọ, maka na onwego ndị bịanụ wee mee anyị aghọtarozi ife ọtụtụ ife na-abụ n'ala Igbo. Igbo na-akọwala anyị na ebe anyị si bịa bụrụ n'ụwa nke a anyị na-afụ anya na-enwere ụwa ndị ọzọkwa. Anyị akụgo nke a n'oge gara aga. Igbo si jelu na-eje tupu olute ebe a, na o nwere mgbe anyị na-adịghị, anyị nwere ọdụ mgbeli afọ. Anyị akụsigo ndị a, maka na kịta anyị na-akụwa maka hydrogen, anyị na-akụwa maka atom. Anyị amara ebe o si bịa, mana Igbo mee ka anyị malụ na ụwa anyị abụrụ sọsọ anị nke anyị na-afụ anya, na-enwere anị mmụọ na anị mmadụ, dịka etu anyị si kọ n'oge gara aga. Ya bụ na alụluchi Igbo na-ekwu maka ya, alụluchi ndị na-aghọtarozi kpọrọ maọkpọ maka ife etu ndị Igbo si egbu okwu na nke akpọrọ alụsị bụ alụlụ. Ife ọ na-akọwa bụ na onwere ebe ike si bata n'ụwa. Ebe ọbụla ike si bata n'ụwa, ọ dị ka egbe makụlụ, ọ bụ dịka thunder, lightning. Mgbe lightning strike, o nwere point ọ na-ehiti na anị kpawam. Ifugo na ebe afọ ohiti bụ ebe the main energy, the main strength na land. Onye kwu ebe afọ bụ onye afọ ka that egbe makụlụ lightning gas strike, maka na onye afọ kwụ na the point of contact into earth. Etu a ka Igbo si wee gwa ya na alụluchi bụ etu all these forces ebe fa make a point of contact on earth. Ndị Igbo kpọọzi anya okwu alụluchi uchi, mana ikpobezia na nkenke ọbụlụ okwu alụsị.
onye kpata na ọ bụrụ onye ọbụla ga-enwe ike ịga n'iru ekwụrụ. Ife ndị a niile bụ ife debelu ekosistem anyị na-ekwu maka ya. Ekosistem anyị na-ekwu maka ya maka na o nwere ife debelu obodo, o nwere ife debelu bende na imelu ofu n'imelugo onwe na anyị si ka anyị jee n'obodo anyị kịta dịka etu anyị si fụ na ọtụtụ ndị ụmụnne anyị bụ ndị ụka kpọrọ onwefa ndị pastọ, ifefa nọzi n'ime ebe igbutusi nnukwu ukwu osisi dịka osisi ọjị dị si n'obodo anyị niile. Fa na-egbutusi ife ndị a famụrụ na onwefa na onwe mụ na gị ka anyị na-egbutu, maka na ife ndị a niile nọkọtara ọnụ, fancha niile bụ ife na-enye anyị ndụ. Onye kpatara kịta na mmiri zoo, mbuze a na-ebu m ụlọ, na-ebu ma mmadụ, na-ebu ma moto. Mana iwele oge a iwezuga ya n'ife dị ka 50 years 20 years gara aga, mmiri zoo, mmiri ewele ọwụ ya na-aga. Ifugi ya na mmiri na-ezo ezo nwere ndị Igbo si na ị na-alụ ụlọ ebe so gị lụọ ụlọ na mmiri pụta ọmasịrị ọwụ ya na-aga. Mmiri nke na-ezo ezo nwere ọwa, ike nke si n'anyanwụ bịa nwere ọwa, ike nke si n'ọnwa bịa nwere ọwa. Ife ọbụla nwere ọwụ ya, ya bụ their point of contact, their line they follow. Ndị Igbo kpọzelu okwu alụluchi. Ọnya kpatara na mgbe ọbụla Igbo na-ekwu maka alụsị dị iche iche, ifu na ọ na-akpụkwa planet dị iche iche. Ọ bụrụ na gị nwa bụ onye Igbo na-ebu mmadụ nkịtị na amadụgharị, ka ife gbasa gị na Mars, kedu ife gbasa gị na Jupiter, ka ife gbasa gị na planet dị iche iche, Mercury. Mana Igbo na-agwa gị maka ikenga. Ife ike Igbo na-akọwala bụ maka Mars, etu Mars si enwe influence over your life. Igbo, that Mars has an influence in your physical, emotional, psychological, mental well-being. N'Igbo na-agwa gị maka Arobinago, na ọ na-agwa gị how Jupiter has relationship and influence with your physical, your mental, your emotional, your psychological, your spiritual well-being. Ife ndị a niile bụ ife onye Igbo kwesịrị ịghọta wee ghọta onwe ya. Bụ na anyị na-ekwu maka Ajaana, asị na ị ga-emelụkwa anyị na imelụ anyị, iwelu visa ozugbo ifu onwe na Malaysia, iwelu visa ozugbo ifu onwe na London. Iche maka na ife n'imelugo na anị amarọ maka na ịnọzi obodo dị etu a asị maka na ege na Ajaana na anị animal, the smallest individual atom, and he will come back to claim it. Maka na anị bụ the source. Onye abụ ife anyị na-akọwa maka ya bụ na onye Igbo ga-aghọta onwe ya. Onye Igbo ga-akwụsị ibi ndụ belief ọ na-efegharị n'elu ebe ọ kwụ naanị ife a na-emebi ya. Onye Igbo ga-aghọta na ya bụ etu na-apụ Igbo si gwa gị na fa bụ primordial, ya ka o ji bido n'oge nye gị eke, nye gị oye, nye gị afọ, nye gị nkwụ, nye gị eke, ka o gbubezie ya na nke na-abanyere n'ime ọ gwa gị maka those
4 creative elements, principles: fire, air, water, earth. Ife ndị a na-anọ bụ ife mere onye Igbo ji bụrụ onye Igbo. O wee gwa gị site na mmiri dị gị na-arụ dị water, na gị nwa bụ onye Igbo, you are made up of 72% of you is water. 72%. So biko mgbe anyị na-afụ na mmiri niile dị n'obodo anyị na-ata, mgbe anyị na-afụ na mmiri dị n'obodo anyị na-ata, maka anyị adị eche ife ndị a eche, mana biko ị na obodo gị, ọ bụrụ na unu nwere mmiri n'obodo gị, biko jee nene ka ị malụ ọtụtụ n'ime fa ndị dị kịta, maka na ama m na ọtụtụ mmiri dị na ha n'Igbo na-atagbada ata kịta. Ọ bụ eziokwu na anyị bụ 72% water, and na Ajaana ọdịbendị, ya bụ na Ajaana ọdịbe ụnọ dị iche, Ajaana ọdịbe anyị dị iche. Na be anyị ebe m si bịa, anyị nwere kịsa, mana mmiri ndị be anyị na-echu azụ vileji ebe m si bịa bụ ochichi anyị atago. Gịnị ka ọ na-akọwalụ gị? Ma our vegetation, our life expectancy, our population, all of these things, they are all under threat. Na ife ndị a niile na fa na-ebezi ndụ fa na nkenke. Maka gịnị? We are 72% of water. So na mmiri eji kpọ maọbụ mmiri kesa ogbunike, ọ bụrụ ngene be unu. Gị nwa bụ onye nwa mmiri eji kpọ gị nwa, mana ịbịa n'iyi eji kpọ gị, enwelu nnukwu nwezie ndị obele. Ọ mụ na gị ka ọ dịla ịfụ na ọ bụrụ n'anya mụ na gị ka fa nọ wee takpụ. Aka onye ka aga n'ọnwa alọmchi na ịlụ ụwa, na anyị kwesịrị idebe ndụ ka ọ dị mkpụ 7, mana ọ n'anya nke mụ na gị ka ọtụtụ ife si na-eme. Ọkwa mụ na gị ka ọ dịlụ ịfụ na ife ndị afọ na anyị dozilụfa. Mụ na gị bụ aja, earth, soil. Mụ na gị bụ 12% of arụ anyị made of soil, earth. 72 bụ mmiri, 12 bụ earth, aja. 6% of ife abụmụ na gị Igbo na-aga ije, na-awa anya, na-abaso mba, na-eweso iwe, na-anụso ọgụ. 6% of it bụ ikuku, maka na ikuku bịa ọpụa. Ya na 6% ife mee ife a mụ na gị ji ebe wee bụlụ enyi, wee bụlụ ofu onye obodo, bụlụ ofu ndị Igbo. Iketa 6%, onye ọbụla keta 6%. Ọkụ bụ 4%, which is eke. So ịbụ 4% of eke, ịbụ 6% of nkwọ, ịbụ 12% of oye, ịbụ eke, oye, afọ, nkwọ, ịbụ 12% of ọkụ. Eke bụ 4%, nkwọ, which is ikuku, bụ 6%, oye, which is mmiri, bụ 72%, afọ, which is now ani, aja, bụ 12%. That's who we are. Mana all these elements mkpọrọ afa, ụfọdụ n'ime fa bụ ani,
dịka aja ị na-afụ anya. Ma nke kachasị nke bụ mmiri, nke kachasị ife ndị a niile bụ mmiri. Mmiri na onwe ya bụ hydrogen atom. When you go to ịbịa kịta agbazebe mmiri, ịfụ na mmiri abụrụ dị ife iche na ọ bụ ka ọ bụ. Enwelu gases nọ n'ime mmiri. Ya n'ezie na ndị anyị bụ, we are not of physical, we are not of this earthbound. Our source is elsewhere. Onye kpatara na mgbe eke kpọrọ oye, ọ sịrị ya na ya ebunye mmiri, ya bulie gaa n'ụwa, ka ị wee fụ na mmiri adịbụrụ n'ụwa, oye bubatara ya. So Igbo akọwagola anyị ọtụtụ ife, mana anyị nwa ka ọ dịla idebie ghọta ife ọ bụ, ghọta ife anyị na-asị na nke a bụkwa okwu nke a na okwu nke a na okwu nke a na okwu alụsị nke a na okwu alụsị nke a na okwu alụsị nke a, ka anyị ghọta na onwelu energies na-esirọrụ n'ụwa nke a pụta, mana fada anyị n'ụwa wee na-enye ndụ n'ụwa dịka mmiri, dịka ike, dịka anyanwụ, dịka anwụ, dịka ụmụ ife ndị a niile. Ọnya ka o ji gwa gị maka ikenga, nye gị Jupiter, nye gị Mars, nye gị Arobinago, nye gị Jupiter, fe erika mana abịrọ m igbuli fa niile, ka anyị wee ghọta na anyị abụrụ ndị iche na ịbụ. Ya bụ na ọmụ na gị ka ọ dị ịlụ ịghọta nwaanyị, ịmụ nwaanyị, maka na ndị onye na-amarọ na ya amarọ bụ ozu. Ndị Igbo anyị aghọ n'ozu, maka na ife a ka anyị anọ na-akụfegharị. Nwa bekee abịa wele ana Igbo, ụmụ ife ndị niile mmetụrụ aka, nwa bekee abịa replace ife niile, ife ana Igbo ọ bụrụ paradise. Maka na asị na anyị nọ n'ala eze nke ụwa, mana eziokwu, mana anyị nwa ji aka anyị na-emebikwu ya, maka ife na anyị aghọtara onwe anyị, maka ife na anyị aghọtara ndị anyị bụ. Nwa bekee wee nwee plan na ya chọrọ iwere nyaba anyị. Ya bụ ma ya na-akpọ a site na anyị na-achọ Biafra, ma ya na-asị na anyị na-achọ Igbo. Etu ọbụla anyị si na-asị na anyị na-achị ya, ka anyị ghọta ife anyị na-ekwu maka ya, na o nwere ebe ọzọ, etu ọzọ anyị ga-esi chịa. Ọ bụrụ ọkwanụ na ị na-achụ anụ, nwudo anụ bụ na ijide gị anụ, maka ị nwere ike chụgide anụ, nwudo ya n'ọdụ, ọ gbajinyela ya ọdụ, a na-aga aga. Afọ m nke a mgbe mpere mpe, anyị na-achụ ngwele agbajinyela ya ọdụ, a na-aga aga. Anyị nọ n'agha, mana agha anyị nọ abụrụ agha ndị Igbo ga na-aba mba, na-ewe iwe, na-eti wawawa. Ọ na-ewute mma mfụ ka ndị Igbo na-aga, ọnwa ife ga-abịa ikwu ịtụa ndị Igbo a na-aba mba na ife anụ, ife anwa bekee na-eme na-ewefe iwe. Ọ bụrụ ife iwe gị, ọ bụrụ nsogbu anyị, abụrụ nsogbu iwe ga-ekpebe. Ife ga-ekpebi nsogbu anyị bụ ịma onwere ezigbo ife eji iwe lụpụta. Onwere ofu mkpụrụ ezigbo ife n'ụwa eji iwe lụpụta. Ife iwe na-emeli bụ emebi. Ife iwe na-emeli bụ iche eli na iji iwe wee na-edozi imebizieli nke ka nke, maka na gịnị? Na iji iwe inwe ike wele anya tie na ntị, wele anya tie na ntị, welu ntị tie n'ike. Maka gịnị? Na iji iwe. Ọ bụrụ ife eji iwe eme, ọ ịghọta okike, ghọta ụwa, ghọta ndụ, ghọta Igbo, fie aka ịsaa n'anya, wee sị na eke o si emebi. Ana ọ bụrụ ife ekpere na-eme, ọ bụrụ ife ibu ọnụ na-eme, ọ ife echiche ga-abụ echiche mmalụ,
echiche aga iji okwu dị na ya, echiche si ehe kịta na aghọtago m kịta ife okwu alụsị nke a bụ debe na ebe a, maka ọfanwa na-akpọbata ike okike n'ala Igbo. Aghọtago m ife okwu nke a bụ debe na ebe a na ọfa na-eme na mmiri na-adọbata n'ala Igbo. Aghọtago m ife nnukwu ukwu ọjị nke a dị debe na ebe a na aghọtago m na ọfa na-eme na mbuze adị Igbo anyị. Aghọtago m ife mbụ dịka nwa anị, dịka nwa Ajaana. Aghọtago m etu mụ na ọgazi nọ na ọfịa si wee nwekọ. Aghọtago m ife mụ na awọ etu anyị si wee nwekọ. Aghọtago m etu mụ na idide bi n'okpuru anyị. Mana kịta na Igbo anyị fụ kịta bụ Igbo ga-agbafu idide ọgbafue, ụsụfe bata na biya ọgbafue, ọbụla amụsụ ochi Igbo ozugbo nnụnụ ofegharị ya bụ na ezili ya ezizi, agwọ pụta ọbụlụ na mmadụ ziri agwọ. So na ife anyị bụ ndị Igbo n'idi bụ a total mental revolution of our mind and our thought. Iji aka anyị saghalịa isi anyị, sapụ iberibe anyị na-ada na amamife ya. Na dịka etu m si gbulicha ife ndị a niile, ife anyị nweta bụ 94% of dominated by non-physical matter, which is hydrogen atom. Dominated by non-physical matter because iwelu that hydrogen you join anya with air, which is 72 plus 6, you want that 78%. So 78% of you and I are non-physical. So kedu onye gwa anyị na-ebu mmadụ? Ịbụrụ ọdụ ọkala mmụọ na ọkala mmadụ, ịbụ mmụọ ya ọgọdọ, ịbụ mmụọ ya ọgọdọ. Maka na ife nweta kịta bụ 76-78%, mana ife m na-ege bụ altogether bụ 94. What about the other 6%? The other 6% bụ space. Where on earth did space come from? What is space? Anị n'onwe ọwọrọ ka efusi anya afụsịa. It's infinite, ana. So na anyị na-eje anya na-anaghachi, anyị na-eje anya na-anaghachi, anyị na-eje anya na-anaghachi, because we don't have the consciousness to remember emero na ọdịrọ. Because na anya anyị na-afụ kịta, believe me, abụrụ anya m, anya nne m, ntị anyị na-afụ kịta abụrụ ntị m. Etu a ka ọ dị gị nwa. Ntutu ibu n'isi abụrụ inwe. Ịchọba igwe ike na ikele ọbụrụ nna anyị nke okpukpu asaa. Maka na ọ bụ na ịlụtarọ, anyị na-elota ife niile, anyị nwee ife niile, anyị nwee mmadụ niile. Ana anyị agbatara ọlịa n'ọsọ, anyị yinye anyị akwa dịka ife a na ọkpụkpụ, emechaa oyipue oyinye onye ọzọ, mana anyị ma. So iwere akụkọ nwa bekee ịkpọ ọnya cells. Your memories are registered in your cells. I want 100 times, yata 100 times, the memory is there. So all mona gị ka ọ dị, he create the right memory. He create the right memory. He create the right memory so we can change things and turn things around. Ekpetara ọlịa na ekpele, agụtara ọlịa na Hail Mary. Ya dịbakwa na ụmụnne m, daalụ nụrụ nne tata. Anyị ga-afụ n'izu ụka ọzọ ka anyị wee banye na ede Ajaana, ka anyị wee na-atụsa ụwa nke anyị. Ekene dịlụ ndụ na anyị nọ ndụ wee nọpụta tata, wee na-akụsasị ụmụ ife ndị a niile.
ọ nnukwu ife ọka aṅụle ka ọ bụ ọlụ m na mụ na unu nọ ndụ n'oge dịka ọga a sị m udo dịkwala unu n'ebe unu anọ na ife ọbụla anyị na-aga ka anyị ghọta aghọta na ọtụtụ nsogbu niile anyị na-enwe ọ bụrụ onye ọzọ melia maka na ijee n'afa kịta ọgwa gị mee maka ndị otu gị mee maka onye nye ụwa gị mee maka gị lụọ agwụ gị gịnị ka ọ na-agwa ife niile ọ na-akọwala ebe afa bụ ife anyị na-atụsa kịta etu gị na Ajaana si wee nwee mmekọ etu gị na Ajaana si nwee mmekọ idebe Ajaana edebe gị fa na ebini fa na alụlụ mmadụ ọlụ mana etu Igbo ya esizi kọwa ya ọ sị gị n'Igbo ndị mmiri otu gị ndị mmiri ndị otu gị ndị ọgbanje gị ndị otu gị ndị ifugie ife niile m na-akọwa kịta ekene ọma na ụmụnne m daalụkwanụ nne Ngozi Chukwuka Adaobi jeleba afa anyị ga-afụ n'izu ụka na-abịanụ ka chi foo unu.